Okporo ụzọ Chinua Achebe International Airport Ụmụeri abụrụgo nke mepere wee baa ya Willie Obiano Boulevard. Gọvanọ Chukwuma Soludo merubere ya bụ mmemme n'ụdị pụrụ nnukwu iche. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana wetara anyị akụkọ a. Dịka Gọvanọ Soludo si wee kọwaa, ịbụ ya bụ okporo ụzọ aha Gọvanọ Willie Obianọ bụ iji wee kwanyere ya ugwu maka ezi ọrụ dum ọ rụrụ na steeti a. Ọ gara n'iru kọwaa na mmadụ dum chigoro steeti a bụ ndị gọọmenti ya kpọtara ọgọdọ n'ukwu iji wee kwanyere ugwu maka ijere ala nna ha ozi. Kọmishọna na-ahụ maka ọlụ, Injinia Ifeanyị Okeọma, kwuru na ya bụ mmemme bụ nnọọ iji wee chọọ okporo ụzọ esi abata Anambra mma. Eze ọdịnala Ụmụeri, Igwe Ben Emeka, toro gọvanọ maka ya bụ ọrụ ọrụ n'okporo ụzọ a, ebe ọ yọkwara ya ka ụlụta okporo ụzọ si Ụmụeri wee gaa na ya bụ ọdụ ụgbọelu. Onye na-anọchite anya ndị Anambra East n'ụlọ omebe iwu steeti a nakwa ogbo ya nke Oyi, Innocent Ojike, mee ya Oyi, ọkaiwu Ikechukwu Nweke, nakwa ogbo ya nke Anambra East, Sir Ifeanyị Chinweze, eze ọdịnala Ọkụzụ, Igwe Charles Anikweze, eze ọdịnala Aguleri, Igwe Michael Idigo, tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Ejike Abana maka akụwa ABS.